Wagendi Belukwarano, Ibasukatarano, UGWUMBA Panigarano, Wagendi Belukwarano, Ibasukatarano, UGWUMBA Paniela. Ọba amakwara ọba egwu ọdịnala Zinike. Obodo anyị zọchiri kịta anyị nọ na ya bụ obodo dibịa na Neme. Anyị na ndị otu egwu ọdịnala bụ nke a kpọrọ Udoka Cultural Dance ka anyị na ha na-abụ ga-anọrị. N'eziokwu ha ga-egosi anyị ka anya bụ egwu ọdịnala si wee dị. Mmalite egwu a, ife niile gbasara egwu a ka anyị ga-ekiri n'ụbọchị taa. Ọ bụ ụmụ nwanyị ndị dibịa na Neme bụ ndị na-agbari nya bụ egwu. Ya bụ na anyị na-ekene gị dịka ị na-esonyere anyị ka ha na-ayọrị nya bụ nkwa ka ị soro anyị wee kirie nya bụ egwu.
Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokoli na-asị gị ife a bụ Ugwumba. Unu lelee Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Na-elele Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ. Ọ wee ebe anyị nọ dị ihe a. Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma ụmụafọ Igbo anyị nabatịnụ n'oge Ugwumba nke ụbọchị tata. Mmemme tata bụrụ nke pụrụ iche. Ọ ga-akaja maka na ihe anyị nwere ihe anyị ji bịa tata bụ ihe ga-eme onye ọbụla obi aṅụrị dịka ndị pụtara ya ọtụtụ ndị mmadụ esonyego anyị ozugbo anyị chọrọ ilebanye anya ezigbo onye anyị nwoke ezigbo nna anyị ukwu na Ugwumba bụ ambasadọ Uche Ogbuagu. Tata ka ọ na-echeta ụbọchị ọmụmụ ya, tata ka ọ na-echeta ụbọchị nne ya mere push onwesi ebe ahapụta onwe na-asị Uche Ogbuagu happy birthday. N'ihi nke a ka anyị n'Ugwumba ji wee ịma na asị enye ndị ebe a onye nke anyị ka ọ bụ anyị wee sị ka anyị jiri n'ụbọchị tata wee tinyetu ọnụ maọbụ tinyetụkwa n'anya gosipụta na ọtụtụ ihe dị iche iche gbasara ihe bụ nwa amadi Uche Ogbuagu. Ọ bụrụ na anyị sị ka anyị ọ bụrụ na ị na-esonyere anyị sị ka anyị wepụtawa ihe niile anyị ma ikekwe bido tata ruo echi anyị egositabeghị ya maka na kamgbe anyị na-ematara afọ one gara aga mgbe ahụ mgbe ya na ọ na-arụrụ Rochas special advisor na special gịnị ngwongwo na ngwongwo a na-ewepụta na gọọmenti ndị special assistant mgbe ahụ ka anyị na-ezutere mbụ kamgbe ahụ rukwe tata anyị na-ebu mmiri anyị na-ebu nnu na mmanụ matabire aha mba Mike Onogo nwe na-asị unu biko n'oge Ugwumba nke ụbọchị tata ama m na ịdọra dịka darati maka na anyị ga-emeta unu mma anyị ga-egosi unu ọtụtụ ihe dị iche iche anyị ga-agbari egwu zọọ ụkwụ n'ala mana nke kasị nke bụ na anyị ga-egosi unu bido na Genesis ikekwa anyị eruo na Malakai kwụsị maka na ya bụ ije katere aka n'ihe gbasara ndụ ya bụ nwa amadi ambasadọ Uche Ogbuagu. Na mkparịta ụka izizi anyị ga-ewepụtara unu anyị ga na-adọbiri ya na nke maka na anyị jụrụ ya mgbe o bidoro ịmara ya bụ nwa amadi ya bụ onye izizi a ga-achịkere na ọ pụtara wee were ihe ịkpa ọchị were ya dịka aka ọrụ mgbe ahụ ị na-adị ka onye iberibe ị na-akpa ndị mmadụ ọchị ịnọ n'ebe a na kama ya ndị mmadụ egonye nkwụ ụmụ anyị na-ere nkwụ n'obodo mgbe ahụ a na-akpọ onye ọbụla nwere ọnatarachi ịkpa ọchị a na-akpọ ya ọnọrọ ebe a na-akọrọ ha akụkọ ndị mmadụ a na-aṅụta nkwụ nwụrụ na-aga mana ya ọbụzụ onye pụtara wee mee ya wee mara na ukwu bụ ego o gosi na ọ bụrụ na ị hazie ihe ọbụla ị na-eme ọfụma na ị ga-eji na ya rachapịọm ya mere ihe anyị ji chọọ iwepụta ya n'ụbọchị tata enwezugakwa ma isi nna happy birthday bụ na ya bụ nwa amadi bụ onye ije ndụ ya ga-akụziri ọtụtụ n'ime anyị ihe maka na mgbe i bidoro enwere okwu akwụkwọ nsọ ya n'oyibo a sị enenu na mmalite pere mpe don't despise the days of small beginning. Ọ bụrụ na imelite nwa obere nke ahụ ime eme ị na-emetụ onwe ya nwayọ ọ bụrụ na nke taa abụghị ihe nke echi abụrụ ihe ma ọ bụrụ na ị ga-ntị na ihe na anyị ga-ewepụtara gị ugbu a ka anyị bidogodo n'etu ya bụ nwa amadi si wee malite. Mr. Tokinson ambasadọ Uche Ogbuagu nwanụ ka anyị na-anọrị ya nọ m ga na-achetakwa ọzọ daalụ biko aha m Uche Ogbuagu ndị mmadụ na-akpọ m Tokinson mana ọgwa ndị ji ihe m na-eme na cassette na CD mara m bad condition abụọ ọkwa ogologo akụkọ ọwụghị ihe bidoro otu mgbe mana nke wee eziokwu na aka Chukwu dị ya maka onye ọbụla ị na-eme ofu nna m ukwu na-aza aha za Ebube Chukwu ụzọ ebubere m Chukwu ụzọ nwee ike ghọta n'oge na ihe ahụ onyinye o nyere m ọ malite mgbe m dị na ntakịrị ihe ọbụla m kwuru na-atọ ndị mmadụ ọchị by school ebe ọbụla agbakọrọ zụọ 5 ma 6 ma 20 Uche nọ ebe ahụ maka na Uche nọ n'etiti na-ekwu ihe na-atọ ọchị ndị mgbe ụfọdụ ndị nkụzi eso okwu bịa so ndị mmadụ na-akwa asị nna ọ dịkwa ka imekwa ihe ọ ga-adị mma ọ wụzie mgbe a pụtara skuulu
odozi anya na ọrụ adị na Naịjirịa mmadụ arụmanụ nke obu pụta ụwa Chukwu etinye aka emewezie ya hụrụ ihe ebe ndị mmadụ nwere ike ịbịa kpọọ gị jụọ gị biko ga-abịa mere anyị akwụọ gị ụgwọ anyị ahụ na ọrụ bekee anyị arụwa nke Igbo anyị bụ bịa enweghị m ike icheta m mgbe akwụrụ m ụgwọ maka mgbe a na-akwụ m ụgwọ n'isi ụtụtụ ahụ karịrị mgbe ndị akwụrụ m ụgwọ mgbe a na-awụ mụnwa na-arịọ ka m bịa mgbe a na-etinyekarị m na-awụ ngwa eriwe ha n'anya gị ikwu onye ọya chọrọ ikwu mana ọ bịaziri mee mgbe ụfọdụ aga m asị na enwere m amara maka mgbe aha ebe niile dịkwa aghara uche kwuo ha n'okwu ebe niile ada ndị mmadụ nwere ike iwere ego ha bịara ife onye na-eme mmemme efewe m amamịghọtara mgbe ahụ obido ya wụrụzie nna ego ịdatara ebe ahụ kedu otu esi eke ya a na-akpacha ya akpa n'ụlọ bifo so mana mgbe mbụ mmadụ kwụrụ m ụgwọ ọ dịkwa m ka a ga-asị na ọwụ ihe o ji anya mma nye m maka onye ahụ si esi lọta chọrọ m bịa ebe m bi n'ụlọ papa m kpọpụta m si na achọrọ m gị o teele m na-anụ maka gị obodo oyibo ebe m nọ lọta na-alụ nwaanyị achọrọ m ka ọ wụrụ gị nwa ga-abịa ndị enyi m niile chọrọ ka ọ wụrụ gị nwa ga-abịa ma kpọka ya ahụ ego n'ụdị ọchị ọ sị m ọgwụla ihe m gara m sị ya ọbara m oto weta dị m ọ na-enye m ma gụọ ya si ya nwoke a isi ọ dịkwa ya mma so the money akpa m ya aka for 2 days masị na o nwere ike nwoke mmadụ alaghachi si nna biko olee ego ahụ eji m anya mmanya mana ọ laghachi ịmago asị na a na-esite n'ịma anwụrụ banye ahịa and ara bịaziri tọwa ụtọ ya agụwa ndị isi dị mma ọtụtụ ndị mmadụ ekwurole bata mana ama m na ndị ka makwa kama na o nwere ebe mmiri ya si bido ndewo o nyere m ezigbo aha o mere ka m nwee ezigbo aha maka na mmadụ nwere ike bụrụ onye ama amara gị n'ihe ọjọọ mana o nyere m ezigbo aha na-emepe ụzọ onye na-achọ m Uche Ogbuagu mepere ya ụzọ ị ga-ama ndị ukwu mara ndị ntakịrị onye ọjọọ agaghị akarị obi mee gị ihe ọjọọ n'ihi ịkpọ ha na Uche Ogbuagu ama m ugbo ole ndị ohi jidegoro mụ na Ọsọfịa Uche Ọsọfịa ka ha bụ ụzọ gbata maka ihu ya mana mgbe ọsịsa biko ọ bụrụ kwasọ m lee Uche Ogbuagu Uche Ogbuagu ngịrị Chineke nna bịa lọ onye wayo chọọ igwu gị ọsị gị even imeghegodi mmadụ ịrịọ ya arịrịọ sị Uche ọkwa maka ofu ihe o nweghị ihe ọzọ maka ọ ma na obi gị dị ọcha maka na iwe onye egwuregwu nke ọzọ awụrụ na ọ bịara wụrụ ihe na-enye gị chalenji onwe ụdị agwa m ama mkpa ka m mara isten aha so that self consciousness na mmehie a na ihe onye a mere lafere mme ya na mba ịghọtago when people I know so many people like onye kpọrọ m mmemme a kwụnyere m ọtụtụ ụgwọ ahụbeghị m ya anya ọma onye mbụ ama m onye so fada m nyere ya akaụntụ edere Uche Ogbuagu ọkwụnye ụgwọ ọma mme ya onye na-enwe aha my wife believe na m gara alụ ya mana mụ mana ọ ya ka m chọrọ ịlụ and achọkwara m onye obi ruru ala maka na anyị abụọ na-eme aghara ya nwa na-eme aghara ọ ndara ka anyị ga-amụ so the thing mere m na-achọ onye obi ruru ala onye na-alaiki gị ihe a m na-eme ka ọ bụrụ onye ga na-akpọlata m ụlọ ma chọgidekwana chọta Chukwu tiri aka mụ na ya mata na yunivesiti ịmago m ọwụ na ọ ugbu a ị ga-asị ịma aka na akpa gị mata ego ka ị na-achọ nwaanyị bifo gị ịchọta nwaanyị nke ga-awụ nke gị ọ ga-ara mana skuulu mgbe ahụ onwe mgbe ọ na-akọ m ma nara ya ọma ndị ji moto bịakwa ya hụkwa ka m ji ụkwụ ịghọtagodi anyị abụọ na-agụ akwụkwọ n'otu skuul so ya mara hụtakwa the first time m gụrụ ego jide n'aka ọma so ya dịka nwaanyị gị na-eso too and I'm very very happy having her as my wife Nkiru Uche Ogbuagu anyị amụọla ụmụ mụọ ndị nwoke mụọ ndị nwaanyị at least anyị na-achọ almost half dozen now anyị kara amụkwa ọ ihe Chukwu kwuru ọ sị baanụ mụọ ọnụ ma jupụta ụwa anyị ejupụtabe na ya dị ya afọkwa a ga-amụ mụọ pụta outside ọ na-emube otu ahụ den mara na ị na-enupụrụ Chukwu isi
ọ na-awụ gọvanọ onye ọchịchị ọbụla na-aba n'ọchịchị ga-enwe ihe ọ chọrọ ịrụrụ ndị obodo ịpụta hụ ihe ndị mmadụ chọrọ ka ị rụọra ha gị hụrụ ndị ahụ gị na ha ga-eso rụọ ya. Mgbe Rochas Okorocha winitere ọchịchị o nweghị ihe mụ na ya kpara, ọ gwa m na o nwere ihe ọ ga-enye m. Abịara m ọrụ ụbọchị emere m appoint, abịara m ime MC ka m nara ego na stadium ụbọchị o mere m appoint. Ndị niile abịara inye appointment that day akpọchara aha ha na redio, ha niile buche egwu wit ndị ụlọ ha bịa. Mụnwa bịara sọ m ka m mee MC eme m announce, naanị m so bịa mana ejizi m convoy laa. Any little time you have in public office, you will write your name in the sands of history, and that was what I have been able to do in the first 2 years. Enwere ESCO dissolution now. Mana nke wezoku na I made entertainment stakeholders in Imo and all over Nigeria proud, because out of the 300 and something assistants, commissioners the governor nwere, I hopụtara naanị mkpụrụ mmadụ 11 enyere state award, having worked very, very well, those who went extra mile, and esom na the 11. So mmadụ ịrụcha nwete a merit award from a governor like Rochas Okorocha, whose standard is very high. Ị ga mana ọwụ obere ihe. Adịmma, anyị ga-adobido kodo etu ahụ maka mgbe o kwuru kwute Rochas. Ama m na ọtụtụ n'ime unu anya unu ga-adị ebe ahụ, ntị unu ga-adị ebe ahụ. Unu mara na Uche Ogbuagu nwere mgbe o so Rochas wee rụọ ọrụ dịka onye na-enyere aka n'ihe gbasara entertainment n'Imo steeti. Unu anụbirutunye unu makwara na nwere mgbe o kwuru okwu o nwepụtara ụmụafere ekwurekwu ọ na-adị na-ekwu wee kọtọọ Rochas, kọtọọ ya n'ụdị dị egwu. Ndị mmadụ wee sị gịnị na-esezi biko anyị chọrọ itinye ọnụ. Nke mbụ bụ na ya bụ nwa amadi mmalite dị ana, mana site na amara Chineke ịfụ ka anaghị arị nwata ịfụ ka anaghị arị. Ugbu a Uche Ogbuagu abụghịzi naanị Maazị Tokinson. Onu mara na ugbu a na Uche Ogbuagu bụ onye na-eme ihe obi ụtọ izizi n'obodo Nigeria nwere radio station. UGWUMBA nọ ebe ahụ mbọsị emepere ya bụ radio station, mana ya ma nwepụtara ya n'ụbọchị tata maka na ihe bere ebe ahụ ka nkụ. Mana ọ bụghị naanị na o mepere ya na be nne ya, o mechara na mepe ya ugbu a na Enugu. Agara m nke Enugu mbọsị a mfu nke Enugu, o mepekwana ya na Port Harcourt. Ihe a niile bụ na Obi ise boy sọsọ n'akwụkwọ ka ọ dị. Obi ise boy bụ enweghị onye bishọp kụrụ Baịbụl n'isisi eto, na onye ọbụla ga na-eto. Ya mere gị ọbụ onye na-atụ anya ka ị gaa ka onye amekọnatara nka. E nwere ihe otu oyi nwoke bụ ụkọchukwu kwuru mbọsị a, onye ndị a na-eme dibia Facebook ugbu a pụtara na ịbịa ya emerighị nke mana o tee n'anya bụ nwa amadi bidoro na-ata afụfụ dịka dibia. O tee na ọ na-eme dibia o metaghị ihe, o ruzie ka a ga-asị na ihe na ọ na-asịsị gị bịazie ka ya meri fast forward. Ị na-ene anya na ndị bụ unu ọ ga-adị ka ha tinyere aka na ụmụ ihe dị agha wee weta ego, kpata ego ihe dịka afọ 10 na afọ 15 gara aga. Ị na-ene n'anya etu ọnọdụ ụmụ ha na ụmụ ha dị kịta. Gụwa anyị ga-eji ga tinye aka n'ebe ahụ, ọ ga-abụ itinye irie nke gị, rie nke ụmụ maka etu a ka akwụkwọ nsọ kwuru na ọ ga-aga nata agbụrụ ịnọ. Ya bụ asị gị bịa ka emeri ya ozugbo ebe a ga-emeri ya kịta okwowe. Nwoke m jiri kwere nwayọ. Mike Ejeagha kụrụ egwu si na kama m ga-agba ka m gwọ ka m gbawakwa ka nkwụ. Ya mere etu anyị si bido ya na-eme ya nwayọ akwa ya ka mma ahịze Chineke mgbe ọ gaghị eru. Ọ bụrụ na ebunye garị ma ọ bụ enye gị anụ n'agadi, ị nwee ike ịtanwu na-enweghị ike na-adịghị n'eche a ga-emeghị nke a. Igbo bụ Igbo daalụ. Dịka m gwara unu n'ụbọchị tata, onye anyị na ya na-anọrị bụ na mmadụ abịa ịrụ ọrụ selflessly. Ọtụtụ ndị ọchịchị egbuola ndị ha na-achị n'ihi ihe a na-akpọ primitive accumulation of wealth. Mmadụ ga-achọ inwe half of ụlọ nọ na Lagos a nwee na London wite ego ndị mmadụ, ego ọha. Ndị mmadụ echefuo na ị nọrọ n'oche ọchịchị na-ezu ego n'ọwụ ọkụ ka ị were awụkwasị onwe gị n'isi.
ịmakwa na arụ nọ n'ụmụ ihe ndị awụ na ịkpagide ego mgbe oge ga-eruzi mgbe ga relax riwe the morning mgbe ka dọkịta ga-edere gị na ịkwụsị ịṅụ champagne, erikwula ihe ose nọ, kwụsị ihe mmanụ nọ kpamkpam. Ga-ehụzie ndị mmadụ ka ha dị ndụ ata ahịhịa, ihe nwoke mmadụ ọ chịbiri ahịhịa ra gị so ga-ese na dọkịta sị ya erila nke ahụ. Ụwa adịzikwa ya ụtọ again. Amami na ghọta ọrịa pụ nka ya arịa nke ọrịa pụ nka ya arịa nke ọrịa pụ nka ya because of ohi ezuru ezu. Ụfọdụ ego niile ndị ahụ ha zụrụ ji zụọ ụlọ, ụmụ ha nọzi na-eresi dị ụlọ ji ya na-aṅụ ihe. So Rochas bịara bịa igosi ndị mmadụ na onye wepụta obi ya rụọ ọrụ na ngọzi dị na ya, na ego nọ na gọọmenti, passion ịhụrụ obodo gị n'anya, ihu obodo gị n'anya ga-ebugodo ụzọ place ihe gbasara obodo gị na ndị na-achị first before yourself. Cheta ihe ndị ahụ. It doesn't take much to make people happy. In government, in governance, it doesn't take just a little. Agbago ụdị ego nọ na gọọmenti ga-eji ọbọ na ndị mmadụ inwepụta, ndị na-achị achị iwepụta obi. So ihe niile ndị ahụ na-ahụ enweghị film tricks ọ iwe onye TV ịma ihe prototype marakwana ihe wụ otu Uche na-ekwu gị ma na ọwụ Uche Ogbuagu na-ekwu. Onye mgbe ụfọdụ anyị na-eme ụlọ ndị arụrụ a na-egosi gị na nke a ụlọ anọ m n'ime ya na-ekwu okwu ọwụ na esere ya lee otu ọ ga-adị mba. So ihe niile ọ ga-agbadata imo gị ji anya gị jiji hụrụ adị m happy because eso m na-achị ọ wụ eziokwu na anyị nwa ndị na-arụ enweghị anyị na-erite maka chetakwa aha ọchịchị anyị a rescue mission. Ị bịaghị ebe iburu eburu, ị bịara bịa ịzọpụta ndị mmadụ n'aka ọchịchị nchigbu. So ọzọ onye mara asụ gba ya sụọ n'ikwe ma ịma asụ ga-esụwa na anụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. Ugwumba ugwu a na-akwere Igbo birikwa na Igbo cheregodi ka emechi Ugwumba. Ugwumba ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba bụ ebe a nọ. Ọ dị mma ụmụafọ Igbo daalụnụ ndị wụ nọ enwere ihe Uche Ogbuagu kwuru ugbu a maka ịmago na ihe dịkwa n'ụwa bụ ọ dabara gị na onye a emetụ ọ dịkwana ka ọ dabaghịzi onye ọbụla eji nwayọọ gachiwe ike. Ihe njụjụ ya ajụjụ ya bụ na ama m na enwere mgbe ọ nọkọtara wee si na PDP banye na APC. APC bụ ebe ọ dị ka ọ bụ Rochas bụ landlord mgbe ahụ ka ọ bụ caretaker ka m ga-akpụ ya maka na gọvanọ ọzọ ewere na n'ọnọdụ anọkọtazie ha si na PDP ha nọ n'ime ha ndị niile nọ na ndị House of Assembly niile ha niile mmadụ one ma one bụ ihe fọrọnụ ekpuru kpụba na APC. Asị ọ dịkwa ndị Imo ka ọ na-adị ha biko mgbe ahụ anyị chọrọ Uche Ogbuagu gawasị ya nwoke m na ndị mmadụ na-asị ya gbara politiks ọ banye na gị n'isi maka na ka o tochara Rochas unu maara na mgbe ya na ya bịajiso okwu mgbe ahụ ka o bido n'okwuwe nke bụ nke ọ dị m ka ọ fụrụ ya bụ ihe maka m ga-asịkwa na ọtụtụ ndị mmadụ kwenyere mụ na onwe m so kwenye na ụfọdụ n'ihe o kwuru bụ eziokwu maka na ama m na mgbe ahụ a bịara de Rochas ji ike na ume bata mana maazị mgbe o ji kechi ụfọdụ aka n'anya. Ama m na Lagos a na-enwere mgbe ahụ ọ batara ofu ndị Imo steeti mere mmemme Imo Day na Lagos. Ugwumba nọ ebe ahụ okwukọtara okwu a na-akụrụ ya aka sị na Mezaya abịa Mezaya mo Mezaya mo ya anyị sị na Mezaya abịa. Amaghị m ka ego kwere ndị Town Union Imo steeti na nkwa ụbọchị ahụ ka onye na-ahara ugbu a ruo ka ọ rịtụkwara maka ọrụ o mere mgbe ahụ ememe ịma ụmụ nta ego a chọrọ ịchụ enweghịzi ojuru okwu kwukọta ihe niile onye ọbụla kụcharị ya aka anyị niile nawa 5 million o kwetara. Amaghị m ka o mechara kwụọ ya mgbe ahụ a na-akụtu nke ụlọ ọgwụ na-arụrụ ebe niile a na-akụrụ ya aka kụkọtarị ya aka. Maazị mgbe onye nwa ji si na nkụta ụtaba wee bawa ime ahịa o wee bụrụ na mgbe ụfọdụ n'ọtụtụ ntogbu na-egbukwa nwa nkịta na ọkwa na anyị nwa bụ ihe na-ebute ụmụ ya bụ ihe maka na ọ bụrụ na mgbe ha fụgbara ya bụ ihe ka o bidoro mewe na ọtụtụ ndị mmadụ dọpụtara dịka na ọ bụrụ na anyị fụrụ mgbe ya bụ ihe bidoro mewe na ọtụtụ ndị mmadụ gbapụtara dịka Uche Ogbuagu wee sị mba na anyị afụ akwa n'ọzọ amaara m na ọ kaghị ga-eto ahụ o si gaa maka na o mekatara emekata
otu ndị ọ dịkwa ọchịchị anyị Igbo ebe niile eruo ndị otu mkpu akarịa ndị gọvanọ anyị niile ma ndị House of Assembly ma ndị ọbụla bụ ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị otu mkpu na-akarị iruo mgbe ahụ Rochas dịka o kwuru ọsị na Rochas nwere 300 and something special advisor na kọmishọna na ndị so ya arụ ọrụ 300 and something a na-akwụ ụgwọ ọnwa mgbe ahụ na-eti mkpu mgbe ahụ amadị m na kịta na ọ ka na-amụ amụ enene ya kịta na ọ narị amụ amụ mgbe ahụ maka na ndị ike nọ kịta eruo na ụfọdụ gọọmenti haus enwere ndị bụ special assistant to gọvanọ na-amaghị ọfịs gọvanọ na-abụghị mbọchị eduru ha n'iyi ọrụ ọ bụrụ na a kpọbara ha n'ọfịs dị ohe n'ihi ha enweghị tebụl ha enweghị ọfịs ebe ha na-aga ihe ọgbụgbụ ebe a na-ebugharị akwụkwọ ebugharị complimentary card senior special assistant technical special assistant ntanimo ihe a niile bụ ihe politics ndị ofu ụmụnna enwe ihe dịka mmadụ 3 na 4 bụ special assistant ofu onye nke bụ na ọ bụrụ na asị ndị special assistant gọvanọ niile pụtawa ha ruru imepe ụlọ ụka chuzi ọ dịka ebe ndị chuzi ma ọ bụ ndị Deeper Life headquarter na gbasara chọọchị ma ọ bụ ndị fada ndị adoration gbasara chọọchị a na-edu eto a ka ọ ga-adị ma ọ bụrụ na asị ndị special advisor gọvanọ niile pụtawa mana enwere ihe dị iche na ịfụrụ na onye a gị na ya na-eme ihe onye anyị na-eso n'azụ na ọ dịkwa ka ọ na-emetazi ọfụma isi ka ịgbapụ ka ịgwakwu ya ọga mba ụkwụ adịzikwa ka ụkwụ anụ ka anyị na-ekpokwu ya anyanwụ anyị maara ọtụtụ n'ime anyị maara maka o kwuru ekwu mgbe ahụ ma ikpe ha bara kọtụ ma ọtụtụ ihe mere mana nke tụziri m n'anya bụ mgbe mmadụ dịka ambasadọ Uche Ogbuagu si na PDP ya na ihe dị ọha maka amago m na ya na ihe dị ọha bụ nnu na mmanụ ha niile winere elekshọn wee nọkọtasị ebe ahụ gbapụ soro ndị ọzọ wee gbagara APC ịma na irute n'ala Igbo ịma na etu ha si egbo ndị APC akwadoghịkwa m ya maka pati niile ihe a niile bụ ofu ihe a niile bụ half dozen na 6 ha niile bụ ofu so mmadụ ejikwana mana na APC ma ihe onye ọbụla bụ fọmfoju ọkpa ka ha na-eme na enwezuga ndị pere mpe ndị na-achọ ihe na-abara ọha na eze ha pere ezigbota mpe ya mere mgbe ahụ ọ gbapụrụ a na-asị gịnị mere anyị siri m Lagos gbaruo ha n'Imo steeti nsị ka m ga jụọ Uche biko ọ dịkwaghị n'anya kedu ihe merunu kedu etu o si dawa anyị anụghị gbum n'idum gịnị mere ngwa ka anyị na-achị azụ ka ọ kọrọ anyị ihe butere ya bụ nsogbu etu o si dawa n'ọtụtụ ihe ndị ọzọ ọ ga-abụ emechazi ya pụta m atinye m ọnụ ka anyị na ambasadọ Uche Ogbuagu ka anyị nọ ya nọrọkwa ọzọ daalụ UGWUMBA ife na enwe otu gọvanọ si weta ihe ka o rute ndị ụlọ anyị si ngwa gaa ụlọ unu gaa ka ihe ọ ga-enye m ya n'aka ya enye ya otu onye na-enweghị ihe ọ dọrọ whereas a na-ekwu na the organogram of the party dịka usoro eji eme onye ka onye ọka abịa n'obodo dịka ike duru anyị ugbu a mụnwawo House of Assembly member and senator eshiga ebe a House of Reps member eshiga ebe a so mụnwawo the highest political office holder so ekwesịrị ka mụnwawo the political leader achọkwana m ihe leadership ahụ ọ na-agba m ara mana unu mewe gwanụ m ihe a na-eme onwe onye na-ekwe agwa m n'oge Christmas otu ahụ eji m aka m gaa zụọ ihe kee ha nwa ewepụta ego kee n'aka adị ha kewe ihe ha sị kedu ndị wu ndị otu Uche Ogbuagu kedu ndị otu gọvanọ mana gọvanọ mụ na ya zọkọrọ ọchịchị n'otu ụbọchị atụnyere ya ka atụnyere m ọkwanụ mụnwawo isi obi o nwere n'obodo a wu ike duru ka etu otu a ga-echepụta within 6 months ekewawa ndị wu ndị otu Uche Ogbuagu ndị otu ịma emegideta ya ga-ebido hụwakwa na ya onwe ya wụ gọvanọ na ọ dịkwa ka oso ọ ya nwa na-arịra ha ihe ahụ ịkọmplen asị gị chere ikwu asị gị na gị hapụgodi ihe a na-emebi ịkpa na ya sị gị chere na ahụ chere ya na-ekwukwe chere emekwa anọda mitin echi bikos ọwụ na ọnụ kemgbe ahụ ọ ya wụ na o weta ihe nye ndị ike duru ọ ga-ajụ ha kedu nọ nga ahụ mgbe e kere ya
even ọ ga-akpọ m nwa sị nna Uche ị nọkwa ebe ahụ ị natakwara ihe m wetara unu kemekwara ya ọfụma because ọ mụ na ya nọ na gọọmenti ndị ọzọ wa appointees mana ya were ndị ọsọ wee enyi ya na ndị ya na ha mekọbụrụ ihe n'oge gara aga tinye n'ihu ihe ọbụla ndị ahụ gwaziri ya wụrụ ihe ọ na-ekwe akwenye awa onye mụ na ya dị n'ezigbo mma m hụrụ ka ezigbo enyi m hụrụ ka nwanne m kemgbe m sonyere ya kemgbe 2013 esotubeghị m onye ọzọ onwekwana ihe a na-eme ma ana m ana ya ego maka ahụrụ m ya dịka ezigbo mmadụ wee ya ga ebe ahụ na ọ ga-achịta ọfụma dịka ihe anya na-ahụ mana otu onye mụtara nwa kpọọ ya obi dị ọzọ so ị maara ndị mmadụ anaghị aghọta ihe na-eme asa Uche Ogbuagu apụọla ọ gara pati ọzọ pati ndị iro ya enwekwa m ndị iro nwe onye wụ pati ndị iro bikos n'ime pati mbụ ahụ m nọkwa anọ o nwekwara ndị wu ndị iro ebe ahụ ndị ịma na iro ụlọ ka nsi iro ụlọ ka are you getting me so ọ ka ma na m pụrụ gaa ebe ọzọ mara na ọ bụ eziokwu na ndị mụ na ha zọkọrọ ihe ndị ka aha amatakwala onye m wụ marakwada na m bụkwa onye ike onye eziokwu na m a na-anọkwa ebe a na-eme ihe agha tụmadị gọvanọ ka ị batara ugbu a gọvanọ ahụ enwe mgbe ọ kpọkpọrọ m sị m pụta onwe mgbe e kwuru okwu ego onwe mgbe e kwuru okwu ala ekelere m unu na unu bịara n'ụlọ m o nwekwara onye ga-abịa n'ụlọ ya ga-esi he nna ọkwa n'eziokwu agụụ na onye a na-akwara mana isi na-ama na-abịarute ebe a sị na mmadụ ga-azụtanwu m n'ego that means na-ahụmacha ụzọ ọwụ mmadụ wetụzuru onwe ya n'ala Chineke agbalịkwala n'egozi m aga m anọkọta ugbu a m ekweta ego mee ihe ga-awụ mmecha ya mee regret ya mmadụ a na-azụtali m ana m eme ihe m chọrọ ime ihe ụkwanụ mme ma adị happy ndị be anyị adịkwana happy so mkpagbu mmegbu na mpịagbu otu pati bụ ahụ ji so m adịghị mma nleli anya karịrị akarị ọ na-agba m akwa anya mmiri n'ihi a bịa mee m dịzie ka m wee onye mba ọzọ dịka onwe ihe m pụtara m na-agba ka m sapụta aha pati ka ndị mmadụ mara ndị kọmishọn projekts ha na-eso m mmadụ were ego ya rụọ stadium gị lee transition committee chairman si ya na ọ ga-alee ma stadium ahụ ma ọ dịkwa to standard stadium ụwa niile na-abịa na-akụ aka agbapere stadium ahụ dị 26 of December eji m ego mkpọta ndị Super Eagles Daniel Amokachi ha ndị niile gbara bọọlụ mgbe mbụ ha bịa ka anyị na ha gbaa ele ha na-akpọ ya novelty dịka bọọlụ egwuregwu na ha bịa ọ ego ka m spendịrị mee ndị ụlọ anyị niile ụmụ youth amara na enwere n'ihe ọma nọ n'ihu Krismas a gara aga enweta obodo Krismas a gbara otu ahụ na history of Ikeduru maka onye ọbụla dị happy onwe ebe ị ga-anụ ezuru ohi onwe ebe ị ga-anụ agbara egbe onwe ebe ị ga-anụ emere ihe ike ọbụla n'ihi na obi dị onye ọbụla mma everyday kwana o nwere ihe a na-eme n'obodo even ndị obodo ọzọ na-abịachazi Ikeduru na-abịa na arụrụ m rụọ children's park unu ga-emecha gaa na stadium ebe ahụ ka unu jiri anya unu họrọ ọwụ ebe ị ga-aga n'onwe gị nwa ga-ejizi akụkọ ị ga na-ajụ otu onye rụrụ nke a anọbụ m na-arụ ya tupu enwee TC chairman so mgbe ọ patara sị na a ga-arụwa stadium masị ana m arụ stadium n'onwe m weta ego ahụ ka a kpọọ stakeholders ndị so nwere obodo anyị achọ ihe ọzọ dị anyị mkpa ji ya rụọ mana dịka onye chọ irite uru ịma na o nwere ụdị apịrịko mmadụ na-achọ ịgbata na ihe ị na-agwa ya okwu ntị ya niile asụchie ya ewere dị kọntraktị nye nwanne ya nwoke onye ọ dị ya ka ọ bụ onye tiri aha ya o ji wụọ TC chairman ya wụ ụdị ọchịchị m na-achọghị onwe ihe dịka ọchịchị ọhakarasị otu a Ikeduru niile zuru tụọra m vootu onwe mgbe m ga-apụta ma achọ ime ihe meme ya n'ụdị na ọ ga-adị ha mma so otu a ka esi bidokwa another stadium ji nke ahụ dekọrọ ego ịbịa n'akwụkwọ local gọọmenti ugbu a ederela ego na arụcha for 7 months TC chairman nọ onwe otu kpụrụ ihe ọ ga-atụ aka n'ọhịa ya rụrụ eji m akwụkwọ ego ha agala m print ya account statement ha jide ya n'aka hụ otu esi bupụ ego local gọọmenti so gị na-ajụzi nna ọwa anyị nwa na-emedi onwe anyị ihe a all these years ihe niile anyị na-ebe obodo adị ma ọ dị anyị nwa ji aka jide onwe anyị so ọwụ otu m si hụta onwe m mana ịhụlanụ agaghị m ekweta na ndị a na-abịagbu m ma hapụzie ma resign ya from the legislation the business of legislation so masị mba na ọ ka mma na m gara pati ọzọ instead of resigning from the service ndị ụlọ anyị dịrị m Opurobios Igwe Ejenga
onye ga-eme ka ala anyị dị mma, ọ bụ onye ihe banyere anyị na-emetụ n'obi. Onye ga-eme ikike duru weta ihe ruru ha tijara. Ọ bụ Uche Ogbuagu, ọ bụ eziokwu. Uche Ogbuagu, Uche Ogbuagu, Uche Ogbuagu, ihe dịka ga-akọkwala nyụ. Ihe ndị mbụ na-emeli gị n'ime afọ asatọ, ya ka ọ bịara mere anyị na n'ime ọnwa asatọ. mgbagara n'ike duru nwanne m gị were anya gị welere. Ndị ike duru gụrịwa nwanne m nke dị n'iru ka ọ bụghị onye ọchịchị, ọ bụ ezigbo onye ndu. Ebe ọ na-eje ka anyị ga-eje, ihe ọ kwuru ka anyị ga-eme. Uche Ogbuagu, ekele dịrị Mbike Kora Group. Kpọọ anyị na 09048882023. Ọ dị mma ụmụafọ Igbo, daalụnụ. Anyị ka na-ekene unu maka isonyere anyị na oge mmemme anyị nke tata bụ nke pụrụ iche na ụdị pụrụ iche. Ihe o ji pụrụ iche bụ na ụbọchị tata anyị na-erota ụbọchị amụrụ ambasadọ Uche Ogbuagu. Ọtụtụ ndị mmadụ na ha edere anyị ihe, ọkachasị na YouTube. Prince Jonas, Uju, ana m afụ ihe unu depụtara. Ọ bụrụ na unu chọkwanụ ka anyị kpaa nkata, anyị ga-emepe akara ekwentị anyị ugbu a 09125019013. Ọ bụrụ na ịkpọ anyị n'akara ekwentị anyị na gị nwere ike ịkparị, itinye ọnụ etu isi fụ Uche Ogbuagu. Otu ihe m chọrọ ka unu mara bụ na dịka anyị na-eme ha, Uche Ogbuagu na onwe ya makwuru na anyị na-eme ya bụ na ọ bụghị na ọ kwụrụ anyị ụgwọ. Uche Ogbuagu adị akwụkwụrụ ụgwọ, aka gọọmenti dịkwa too much. Uche Ogbuagu nwere aka ofu ihe ahụ, ihe bụ ofu ihe na-esere mụ na okwu maka na ada eri mana ka m ruru be ha fụ ihe niile ọ rụrụ ndị be ha. Irutekwa obi anyị mara na o rijuru afọ. Ụgbọala ụdị ebe ahụ enwere ka ọ ga-abụ ebunye gị etu a egwu atọ gị buru pụọ. Mana Uche Ogbuagu dị aka chichichi o. Ya m na ọ bụghị na o nyere anyị ego ka anyị mee ihe anyị na-eme tata, kama na ọ na-adị mma ihe ụfọdụ mee etu a. Onye meta ọfụma si ji anyị ike. Eruru m ebe ahụ mfụ ihe ọ na-arụrụ ndị be ha. Anyị gagharịrị, anyị nọrụ Imo steeti mkpụrụ abalị 4. Abalị 2 n'ime ha bụ ịga aga ebe a ndị bọọholu, ndị ahịa, etu ọ na-arụ n'ebe ọ na-arụ n'ebe ọ na-arụ n'ebe a. Ihe a mere kamgbe afọ gara aga, ọ bụghịkwa tata ka o mere. Dịka Uche Ogbuagu kwuru, onye achọghị ịga ugboro na-abụ House of Assembly a ọ nọ n'ọrụ ọyọ afọ 4 onye efe ka onye ọzọ rụtụkwanụ. Ikekwe ọ bụrụ na e nwere ihe ọzọ na-agụ ya maka ọdara ahụ ihe ọzọ agụwa mmadụ. Mmere ọ dị m ka ugbu a ụmụ katakata. Ọtụtụ ndị mmadụ na Uche Ogbuagu bụ onye isi ike, ọ dị ekwe ada atinye ya n'akpa, ọ bụ onye aghụghọ, ọ bụ onye nke a bụrụ onye nke a. Do biko etu ọbụla isi hụta ya bụ nwa amadi, ọ bụrụ na ị kpọọ n'akara ekwentị 09125019013, anyị na gị kparịa maka ambasadọ Uche Ogbuagu. Isikwana ya happy birthday, ọ na-adị mma. Eto onye akịdị na nke o mere, o mekwa ọzọ. Enwekwana ụmụ ndụmọdụ ma ọ bụ okwu dị agha ị chọrọ egwu ya, ị nwere ike ịnọ iji ohere a wee kwupụta ya, maka na ama m na ọ ga-anụ ihe gị. Ọ bụrụ na o nweghị ụdị ohere kịta, ọ ga-enenata ihe anyị na-eme n'ụbọchị tata. Igbo daalụnụ. Dịka m kwuru, ọ bụghị maka ego, ihe niile abụghị ego. Abịa na Ugwumba, ihe anyị na-eme bụ ịkwalite nke anyị na-emeta ọfụma. Enwere onye na-adị emeta ọfụma, anyị agwa ya dịka m gwara unu ote na anyị ma sọ ihe anyị na-ama ntụ anya bụ Uche Ogbuagu ibunyeghị ego. Mgbe ụfọdụ ọ narị achọ na akpa onye na-achọ, mana abịa n'ịrụ ọrụ kamgbe ọ banyere dịka onye nnọchite anya ndị be ha na Imo State House of Assembly, Uche na-eme ọfụma ka mgbanwe na eziokwu. Maka na ọwụgoduru obodo nsi na Enugu, anyị enwego Senate President, anyị enwego gọvanọ chịburu Anambra mgbe ochie.
ya bụ na ama m ọkwari mgbe ochie mgbe a na-ada na mahadum ukwu bụ ego a na-eri obehududi mfọmfọju akpa a na-eri ugbu a ya mere na ama m na ọ bụrụ na onye ọbụla a na-eji isi ahụ na-ama ụtọ nsị biko enwere ihe ụfọdụ na-abụ ime eto isi mgba nukporo ndị a nye anyị onye a maka na anyị maara na o rute ọgwụrụrụ nke ahụ ezonara anyị ya mere na Uche Ogbuagu na-agba mbọ n'imụta ọtụtụ ihe mmepe dị iche iche ma ụzọ ndị ọrụ ruo ma ụlọ akwụkwọ ndị o mezido ma ndị enyere aka ndị a na-akwụ ụgwọ dịka ọ gwara m mgbe ahụ amaghị m ka ochie njinia ọwụ ekpekwa ndị a emekwa ndị asistantị na-agagharị emekwa akwụkwọ ụnụ ụgwọ kwa ụnụ ụgwọ tupu dịte na-abanye unu n'isi unu ebido kowere akowere ekpepụkwa unu kpota ndị ọzọ bụ ihe ndị a na-agụ n'egwu ndị ndọrọ ndọrọ ọchịchị anyị na-agụ n'egwu enye ndị ebe enye ndị ebe a ya mere ịnọ ọ dị ka ọ ga-adị ka ọ ga-adị asịghị nyetụ efe ka onye ọzọ ritụkwanụ maka na anyị ma enwere akụkọ akọrọ anyị mgbe agha onye kọrọ anyị akụkọ ahụ bụ ka ekwukọtara mgbe ha na-asị ndị Igbo ji na-emekwa senate president a na-eme turn by turn onye nke anọ taa onye nke anọ echi onye nke anọ nwanne echi otu nwaanyị ọ rụburu minista mgbe Jonathan na-achị mgbe Obasanjo na-achị owesi anyị n'ihe abụkwanụ ezigbote ohere ihe ezigbote ihe na-eme n'ala Igbo anyị na-ekwe ndị ọzọ ka ha jiri ya na-akparị anyị enekịta ha anyị enwego mmadụ 5 bụ senate president ndị Igbo eru ebe ahụ eruo na senate quarters ha niile nwechara ụlọ na senate quarters ha niile bụ former senate president ma nwa gbara ma onye nke nwụrụ anwụ ma Pius anyị mụ ha niile senator Ken Nnamani ha niile bụ senate president enwere onye ga-akpọ afọ eta ata ka ịgharị o wee kọrọ anyị akụkọ na etu ha ka ọ dị mgbe agha akụziere ndị be anyị mgbe agha mgbe ahụ ịma na agụụ dị ọrịa dị ebe niile onwe kụzie na ọ bụrụ na ndị Red Cross bụ ike ihe iru ha na nke gị iwere onye enyere gị inyefe ka o ruo onye ọzọ imena ka irikpuo imena ka iburu ha niile ikekwe na ọnya ka ha mere mgbe ahụ onye nọ Obasanjo na ndị otu eche ha na-emegide ndị Igbo emegide senate president wee zuo ndị Igbo niile ọnụ enweghị steeti na-enwebeghị senate president n'ala Igbo ya bụ onye ọbụla kwu ọrụ ihe ịkụrụ anyị aka maka na anyị adịghị eme nke oke ọchịchọ nke na ọsụsọ mụ a ga-arụnata ahịnze Chineke anyị ga-agbari egwu ya mere anyị ga na-achịkwa ụmụ nwaanyị ndị ọlụ ya bụ ihe a nwoke a na-apụ tururutu mgbe ahụ anyị pere mpe nụ ya na redio etu a na m asị kedu ihe ha jira ya mere mgbe m nụrụ maka egwu ha nsị na aga m aganata ka anyị gaa wepụta egwu a wee gosi ndị mmadụ eru ebe ahụ ọ bụrụ na ụmụ nwaanyị makwu agba ụkwụ n'ala ya mere ka agbaricha egwu anyị na-achịtakwa ọzọ lụtana na ihe anyị na-eme bụ special dedication to Ambassador Uche Ogbuagu Mr. Tokinson onye nnọchite anya ndị ike duru na Imo State House of Assembly. Happy birthday Uche Ogbuagu. Daalụnụ.
Ugwumba Ugwumba ugwu a na-akwere Igbo birikwa n'Igbo chere ego dịka emechi Ugwumba. ọ dị mma ụmụafọ Igbo ka anyị dobere etu ahụ. ụmụ nwaanyị amakwa na-agba egwu amaghị m ihe na-eme mgbe ụfọdụ ụmụaka anyị adịghị enenyezi anya na ụmụ ihe dị etu a maka na ọ bụrụ na ikirie kịta ị ga-afụ na ọtụtụ ụmụ nwaanyị na-agba ya bụ egwu emetara n'okenye ha emetara n'okenye amaghị m ka enwezikwara ụmụ agbọghọ kịta na-esonyere ha ka e nwee ike ime ka ya bụ egwu na-aga n'ihu. ọ ga-abụ ọrụ echi a na-asị na egwu dị etu a bụ egwu eji mara ndị erotaghazi m afọ ahịa na ama m na ha si n'ọrụ. Igbo bụ Igbo daalụ anyị ga-aga n'ihu ịma na ugbu a ihe na-ewuzi n'ugbu a bụ onye ga-ezukarị ibie n'ochi. ndị a niile na ha ere na onye ọbụla na-akwado na a ga-aga ịzọ nke a na a na-aga ibu nke a. Kedu ihe ị kwadoro imepụtara obodo unu? Kedu ihe a ga-eji rota gị ma ọ bụrụ na ị na enwere okwu Uche Ogbuagu kwuru izutacha ihe a niile izutacha ya ichekwa ruo mgbe ị ga-aka nka a ga-asị ka nwoke nọrụzie eme ihe na asị gị gaa na akwa gaa na anụ gaa eri n'ose gaa eri na nka gaa eri na nka. enwere ndị ụfọdụ ga-abụ ịga na nke ha asị gị na achọrọ inwe lọnch na ọ bụ na achọrọ inwe nka ebupụta ihe a ga-ebupụta bụ ahịhịa bupụta ahịhịa na-ata eke iwu echekwa na ha na-ekpori ndụ. onye ahụ ọ sịrị gị na anụ na azụ ada agụzi ya kama na ọrụ ihe dọkịta gwara ya sị nwoke m ga-erizi na ihe a na iri ya nekwe ini ome onye ahụ agba ọsọ. ụfọdụ sefụ enwere mgbe ọ ga-agba ruo dịka ụmụ nwoke ihe ha ji bụrụ nwoke ama na-arụzi ọrụ ọ nọrụzi ọ na-ene anya ka ewu apịrị apị ma ọ ka nkịta apịrị apị iburu ori n'anya. ihe a niile mgbe ụfọdụ na-abụ arụ akpatara na mgbe ochie, arụ akpatara mgbe a na-achụ ya bụ ego chụọ taa nwee echi. gị bụ onye na-eme ka ime ya tata ka ọ bụrụ na ọgụ abụọ kacha ekwu tata ị na-ene anya ndị zara ya bụ ọkacha na mgbe gara aga wee mara fụ etu ahụ dị ha. ihe na-asị bụ ọnọdụ anyị na-eme. enwere ebe m gara mgba na Anambra steeti ikekwa aga m ewepụtara ya unu mgbe na-adịghị anya. n'ebe ahụ ka e gosiri m onye bụbu warrant chief n'obodo ahụ. obodo ahụ bụ obodo ama ama. onye bụbu warrant chief na mgbe ochie irute ebe ahụ kịta ụbịam obodo ahụ niile bụ n'ebe ahụ ka ọ sọkwasịrị isi. ị na-ekwu a na-agwaghịsịghị na nwoke a rụrụ arụrụ ma ana ya bụ onye izizi ruru n'elu na obodo ahụ niile ya bụ onye izizi ruru n'elu. mana kịta iruo na be ha kịta ịfụ ebe onye wee etu aka ga na-ebesichi mmadụ ntị iruo na be ha kịta ebe ahụ bụ ebe ụbịam tụrụ maka na enwezuga ya bụ ụlọ elu izizi dị n'obodo ahụ ọ rụpụtara enweghị ụmụ ya ọzọ bara uru, enweghị ụmụ ya ọzọ mere ihe ọbụla a ga-ajisi ka erote onye a na onye a bụ mmadụ. ya mere biko lụta na ezigbo afa ka ego. ọ bụghị naanị na a na-ekwu ya n'ọnụ na eziokwu ezigbo afa ka ego. ya mere na ihe anyị na-ekwu n'Ugwumba bụ na ọ bụrụ na ịchọọ ihe a ga-eji rụta gị mgbe otu egwu anyị na-agụ na Anglican mgbe ahụ sịrị naanị ọrụ anyị ka a ga-eji rụta anyị. ya mere ọ bụrụ na gị nwa bụ nwa afọ Igbo na ị chọrọ ka ejiri ezigbo ihe rụta gị mara na kịta ka ị ga-emenwe ya bụ ezi ihe a ga-eji rụta gị. ọ bụkwarị na ị nọ na ajọ ụzọ oge ka dị ịpụta banye n'ezigbo ụzọ adịghị ama ama maka enwere mgbe ọ ga-abụ ruo ị na-asị onye biko na-achịta azụ. ka anyị na ambassador Uche Ogbuagu nọrịkwuo nwa nkenke oge tupu a na-achịtazi m gwa ọnụ ebe asụrụ asụ dewere ọdụ ka anyị kpọbata ya maka na enwere okwu ọkpụ n'ọnụ mgbe ahụ wee wepụ ya okwu n'ọnụ ka ntị ezikwa ya maịkị n'ọnụ ka okwu topu ya bụ okwu. ịma na oge anyị adịkeghị ihe na ya bụ na ọ na-eme anyị mgbe ụfọdụ anyị bata anyị adobiri biko ambassador Uche Ogbuagu ka anyị na-enọrọ ya. Ugwumba ndị tụrụ m vootu ka nwere nkwenye na ihe ha hụrụ n'ite ka bụ ofe ihe a ha hụrụ mgbe a na-aga aga na ọ ka bụ ihe ha hụrụ ugbu a m nọ ya ma onwe m jisikwara obi m ike achọbeghị m ka ihe ọbụla amaghị eme ihu imejọ ndị ụlọ anyị. asị m kwuo ebe mmejọ sito na-abịa aga m asọ ihe dịka pati m ji aha ha dọọ ọchịchị mgbe ọ bịara na-ewute m otu mmadụ nwere ike isi tire gị aka gị win ya otu mmadụ ga-esi wuru onye nze chichaa gị eze chọkwa ịnara gị okpu eze ahụ ma na-akịnyere gị ụkwụ ịmago dịka pati anyị ahụ mgbe ahụ
onweghị onye ji aha pati ahụ zọọ ihe na mgbe gara aga na-emepụta ihe ahụrụ anya onye mere ikwute okwu asị gị share the money anya ahụ na-eme m ihere masị n'oge nke m na aga m arụ ihe a ga-ahụ anya mana mgbe m bịakwa bido rụwa arụọla m ahịa 4 n'ime ọnwa 8 m nọrọ. O nwere obodo ndị m nyere transformers, o nwere ebe ndị m nyere etile m borehole, ọ dị about 18. Arụọla m ụlọ school, arụọla m stadium. Unu ga-aga hụ ihe ndị a n'onwe unu. Onwebeghị arụọla m police station, ụzọ ahụ unu gbara bịa ebe a ugbu ọmụ arụrụ ya, unu ka hụ na ọ ka dị ọhụrụ. Na ihe ndị ọzọ ego akpa mbe onwebeghị constituency project na-abịala m. Onwebeghị ịma the gọọmenti ka bidoro n'ọhụrụ a na-alụkwa ihe a na-alụ na court, na-achọkwa ka eme ka obi dị ndị mmadụ mma, na-achọkwa ka enwe appointment ma ihe ndị ọzọ. Mana onwebeghị anything ihe ọbụla gbasara constituency projects abịabe ka ọ dị ugbu a. Ọwụla dị otu a gọvanọ kemgbe a Chief Emeka ihe dị ọha ndị Supreme Court si wepụ ya, onye nke ugbu a batakwa ịmakwa na ọ ga-adịrị onye nke ugbu a isikwa ibidokwa mgbe ọkwa nwayọọ. Mana abịa mbịa chewe n'ihi na ama m na oge anaghị eche mmadụ, so mebido ihe ọ tụrụ ndị mmadụ na ọ tụkwara m nwa na onwe m n'anya. Mana mpụta n'ama kwe nkwasị aga m arụrụ unu ahịa, Chineke nyekwa m ego. Enwere bizneses ndị m na-eme, ọ bụ eziokwu na anọzi m n'isi biznes ndị a, mana o nwekwara obere ego ndị ga-echekwa na ya na-apụtara m mana because ụdị ịhụnanya ndị ụlọ anyị gosiri m ana m echefu ya echefu n'ihi na o nwebekwara ihe m mere ha trọstọ m n'ụdị ahụ. So ọ dịkwa mma atrọstọ gị mere gị ihe ọma gị gosikwa na ị mere appreciate ihe ọma. So ya nwa ihe na-akpọte m n'ụra mgbe niile. Onwebe mgbe m zuru ike kemgbe m nọ n'ọrụ House of Assembly a. UGWUMBA ozugbo ọrụ ahịa gị wọchị ị ga-ahụ na ọ bịakwa nwụrụ ihu oriakụ m. akara ndị ukwu a ya na eziokwu eziokwu nwa Uche Ogbuagu n'ebe a. Uche Ogbuagu si na ya wụrụ ahịa nwaji anyị nụrụ n'anya chere ka mmiri ghara ịmagbu anyị maka mbụ sọ ọ nọ na nkekara ya orugbo ya nwụchie n'anya ama dịka anyị nụrụ ga na-ere ahịa n'obi ọma nwaji anyị gbalị o wee jigbote mmadụ. N'eziokwu nke Chineke Uche Ogbuagu ya na-ekwuche eziokwu ekwu ome nke eze warawa ewere ego unu na-akwụ ya kamgbe ọ dịka ewere ego na-anụ unu enweghị ihe gbasara ebe a na-akwụ n'ahịa nke gbasara ya. Enweghị onye gasị na ọ nara ya, ọ rụrụ ya free donation na-enweghị 10 naira ọbụla ọ nara mmadụ. Dịka ajụjụ ị jụrụ m, ndị pati mụ na ha nọ mgbe ahụ ahụtawazie ya ka a gasị na ihe awụ ihe anyị na gị kwuru ikwesịrị ikulu da na anyị nwa ga na-agwa gị ihe ị ga-eme. Ụfọdụ amatazi m aha ha. Ụfọdụ a na-agwa gị na ọ gị nwa na ị ga na-eweta ego eji arụ ọnụ pati, ị ga na-enye leadership of the party ego. Onwere onye aka ọrụ ya wụ pati wụ ihe anyị zukọrọ ezukọ sị ngwa ka anyị mee ihe ahọpụtaghala mmadụ dịka onye ga-aga ahapụkwana onye ahụ ka ọ gaa into governance. Ọ gaghị awụzi mweta ego m ji arụ ọrụ dịka m weta ego m ji arụ ahịa ugbu a ma m were ya bịa nye kee ya n'aka aga mụ a ga-emeri otu ahụ. So dịte na ahịa ha obi kpọrọkpọrọ ha adịghị hapụ ihe ebido kụnyewe ụkwụ chọwa ụzọ ị ga-esi ịgacha nke ugbo ị ga-aga ọzọ ịgacha nke ugbo ị ga ịma iru abịa karịa. Ọ dị mma. Uche Ogbuagu anyị ga-adọbiri etu ahụ a mara na mgbe ụfọdụ ụmụ ihe dị etu a na-abụ ọ dapụta etu a onye a na-azọ nke onye a na-azọ nke a. Ihe na-enyekwana anyị nsogbu na Naịjirịa, ihe nche na-enye anyị nsogbu na Naịjirịa bụ ihe gbasara ụmụ pati ndị a na ndị isi ha na etu isi ahazi ya bụ ihe. Maka na anọkọta mmadụ asịghị na gịnị ka ị na-ajụ mmadụ gịnị ka ị na-arụ ọsịghị na abụ m politishan na-arụ gịnị na-abụghị chọọ ebe a ga-ekote isi n'isi akpa a ga-atinye
ebe a ga-aga na akpa gọọmenti rụpuo ya arụpuo ya ihe ọbụla na-adapụta ebe ahụ na-adanye ha n'aka. O doro anya na ọtụtụ ọma ahịa dị iche iche a na-anọ ego tata na ọ bụghị na akpa gọọmenti ka ọ na-abata. O doro anya na ụfọdụ ndị anọ na-enye ndị mmadụ nsogbu iruo n'Ọnịsha ihe a na-eme ụmụ mmadụ n'Ọnịsha a na-ana taksị nta na taksị imo reti nta na reti imo etu a ka ọ dị na steeti niile na ala Igbo. O doro anya na imirikiti n'ime ha dị aba na akpa ndị gọọmenti. Ngwa ka nkọrọ nke tọrọ bịatị ọtụtụ afọ gara aga enwere mgbe mmadụ nyere m akwụkwọ mgbe ahụ togeeti ka dị mmadụ nyere m envelopu si m wegara mmadụ na Lagos o si na ala Igbo nye m ya nwe wegara ya onye ahụ ka a na-abịazi envelopu a wee mepee ofu ihe dapụ n'ime ka nwoke erutego nna ka enyi ofu ihe dapụ n'ime ya o wee bụrụ na ihe a bụ tiketi a na-eji eme na tollgate ka mmadụ bịara iprint tiketi ọ ga-abụ eweta nke gọọmenti edewere ha iche na-ere nke ha ka emechaziri ka a mere n'ọnụ ọ bụ dị na akpa gọọmenti ka ya bụ na enwere onye ji si ngwa na nke a jiri na-arachapịọm mana ebekwa na ahụrị anyị ọkwekwugo kịta na a ga-eweghachita tollgate asị ndị ọjọọ ndị aghụghọ ndị ekwesu ga-akụcha ọkpọ n'isi unu pụta kịta a na-eme nke a na na-ekwu nke a na na-eme nke a na ga-eme nke a ihe unu na-achọ bụ nke ga-abanye akpa unu gị na imekọta mee ihe gị na ndị gọọmenti ịma na ebe ahụ ka mpụ na aghụghọ ihe a bụ hepụta mpụ na aghụghọ. Asị m na ọ gadebere ebe ahụ maka ọ gazuru ebe niile mana ụlọ ụka ahụ ebe ọbụla site n'isi ruo n'ọdụdụ anyị na-edizi ka gasị na onye na-esogho mee ụmụ bribery and corruption na ụmụ nsogbu juru Naijiria tata na onye ahụ yi azụ afe. Mana ihe anyị na-akọwa bụ biko nke a n'Igbo anyị onye ọbụla bụ onye wepụtara ka o mere anyị ihe n'ala Igbo matakwa na ndị be anyị asawa n'anya. Ọ bụrụ na ị ma ha mara ya akwa emere sit at home izuụka nke ọzọ gara aga onye ọbụla nọrọ ndị mmadụ wee pụta ndị isi na-adịghị mma wee pụta mebisicha ọtụtụ ihe n'ụdị na a na-eme na iwu ka ọ bụ na ị ga-anọ nata sit at home asị ha ngwa unu erukwa anya eneruo n'anya wee wepụ sit at home. Mana ihe a kwesịrị ịkọrọ ndị na-achị anyị ndị ọchịchị ma ndị appointed ma ndị elected o kwesịrị ịkụziri unu ihe na o ruo na mgbe ọ ga-abụ Igbo si na anyị achọghị ihe a ekwuo si na anyị achọghị ya. O ruo na mgbe a ga-eziga ụfọdụ n'ime n'obi arụkọ ụfọdụ n'ime ụlọ na ha eme a ga-eme gịnị ọkwa echiche ọchịchị kịta irito jiri ụkwụ anyị niile enwe ebe m gara akwamozu ofu onye bụburu gọvanọ mfu etu o si gafere amadị mgbe ọ gafere m n'akụkụ ndị sozie ama m ka ọ kpachara anya mee ya ndị si ya akarịghị mmadụ ịnọ mmadụ na-abụ bụ egbe ọ dị ka nwere ndị nke nọ n'ihe na mana oyiriwa t-shirt anyị niile na-akpagharịkwa na-agagharị n'ebe a na-eme mmemme o wee ru ka chifuru gọvanọ nke steeti ahụ wee bịa rute ebe ahụ ka anyị gakpọnụ gọvanọ ka anyị jụọ ya ajụjụ si ya na kedu etu anaba anyị si aga kedu etu ndị oso n'azụ wee chọọ iji blara na ike egbe wee dọpụ mmadụ eze n'ọnụ maka gịnị na ọ ka nọ n'ọnụ uche ọchịchị. Ofu ụbọchị ị ga-arịtu irituo n'ofu ụbọchị ikekwe anyị rụtara gị nwoke mgbe ị nọ ebe ahụ nke Okeke gachara soja kedu buutu ya oge na ha eru n'ala Igbo hapụkwa ndị ugwu ha mewe ihe ha na-eme hapụkwa ndị ndịda ha mewe ha mana ihe mma bụ na oge na-eru n'ala Igbo mgbe ọ ga-abụ anyị nọkọta asị gị nwoke m bụtagodo akwụkwọ ya ka a kpọọ rizọtụ. Ọ dị mma ọ bụghị ya ka anyị bịara itinye ọnụ n'ụbọchị tata anyị chọrọ ka anyị pịachie ọnọdụ a maka na oge anyị emewe na kwarapụ ihe anyị chọrọ itinye ọnụ ihe anyị bịara anyị emegie bụ isi ambasadọ Uche Ogbuagu happy birthday. O rukwere echi anyị ka ga na-achịtakwa ọzọ gba tinye ọnụ na ihe ọzọ mana mata na ihe anyị na-eme na UGWUMBA TV bụ dobiko ihe ọbụla ga-akwalite ala Igbo nke anyị na-emeta anyị ekwuo nke anyị na-ada emeta anyị asị unu mba anyị ada emetie etu anyị na-ekwu kịta ọ bụghị na anyị bụ ọkachamara ụkwara na enwere nke ifuru anyị ada emeta ọfụma dịka a na-anọkọta ụmụ akụrụngwa anyị etewe ụkwụ na ọbụ ihe a anyị na-agba mbọ
enwekwara ihe ị ga-achọ ka anyị meta biko gwakwa anyị enwere ebe ọbụla unu na-eme mmemme n'ala Igbo ị chọrọ ka ọ bịa ụwa niile ejiri asụsụ Igbo gwa ya ndị Igbo niile eme ka anyị mara anyị ga-aga wetara ya ndị mmadụ gosipụta ya ọ ga-apụta na UGWUMBA TV dị na TSTV channel 280 ọ ga-apụta na UGWUMBA TV YouTube ebe ahụ bụ ebe anyị na-egosipụta etu ọbụla o si dị anyị mma ọ ga-apụtakwa mma na Facebook etu anyị si ha eme ugbu a ụmụlive program anyị na-eme ya site na amara Chineke site na nkwado unu na anyị ma na otu ụbọchị na anyị ga-akwụchi Igbo a sị na ọ ga-aga ahịa ọ gakwa n'ahịa ugbu a ọ gaghị agakwa gafee etu ọ dị ugbu a ya mere ana m asị unu biko unu kwagide anyị gwa anyị maka mmemme ahụ unu na-eme gwa anyị maka ihe ọbụla bụ ihe unu ji chọọ ka egosipụta na mmemme a ana m asị unu biko unu kpọtụrụ anyị ka anyị unu kparịa ọfụma Ichie Ịma Ejiogu nna m ukwu isi obodo US na-akpọ mana akara ekwentị ahụ ị na-akpọ abụghị ya bụ ebe anyị nwere ike ịkparị ugbu a ikekwe ọ bụrụ na emechaa mmemme a akpọghachi nga azụ ka anyị kparịa ọfụma biko aga m asịzi ụmụ nwaanyị ndị ihe eme biko ka unu bịa pịachiri anyị ọnọdụ a lụta na ọ bụrụ na egwu egbu iju eji chụọ aja na ọ ga-ekwu ome ya mere Jehova ga-echewa anyị ndụ ebe Chukwu na-adị ndụ anyị ga-adị ndụ anyị ga na-aga n'iru Jehova ga-eme ka anyị ihe ọbụla bụ ihe ọma anyị malitere ka anyị meruo ya n'isi na anyị agaghị akwụsị ije anyị n'ụzọ ọ ga-agọzi anyị mana ọ na-agọzi rotakwa ndị ọzọ biko ọ bụrụ na fada na-eri ya rote ndị na-asa abụmasị maka na ofu ọnụ riwe ọ na-agbago agbago aha m bụ Mike Onobo nwere aha ndị otu m niile na ndị na-akwagide anyị n'ụwa dum gbaa gburugburu nwee na-asị unu daalụnụ ọhịa ga-adị ka enwe amaghị ya ka emesịanụ UGWUMBA ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri UGWUMBA ndị Igbo na-enene UGWUMBA UGWUMBA bụ ebe a nọ jisi n'ike na-ere na UGWUMBA kwenu Igbo kwenu Igbo kwezuonu ebe a ka anyị rụchara awụsa ọwa ndewonu UGWUMBA ya bụ ndị ka ị na-ekiri na ya bụ egwu a na-ayọrị ama m na ịyọrị ya bụ egwu dịka ha so wee na-ayọrịkwa ya bụ nkwa maka na ada Igbo esokwa m wee na-ayọrị ya bụ nkwa anyị ga-aga n'iru ịgba ha ajụjụ ọnụ ịma ihe gbasara ntọala egwu a bụ nke a kpọrọ Udoka Cultural Dance. Ndewo nwaanyị ọma. Ndewo. Biko inwe ike ịgwatụ anyị afa gị? Afa m bụ Salome Izuekwe Eleasi Ụlọweze nwaanyị. Ụlọweze nwaanyị anyị ekene gị nke ọma. Ndeje. Biko kedu mgbe unu bidoro malite ya bụ egwu akpọrọ Udoka Cultural Dance? Anyị bidoro egwu a kemgbe ka mkpọkene kemgbe afọ 8 ka anyị ji wee gbaa egwu Udoka anyị ji wee kpọkọta onwe anyị ihe wee na-aga n'iru karịzie mma kemgbe anyị ji nọrọ n'obodo a. Kedu ihe kpatara unu ji wee kpụ ya Udoka? Ihe anyị ji kpọ ya Udoka bụ na anyị wụ ndị dị n'otu. Ịbịa ebe a na-ele anyị ga-ahụ na ihu anyị ewu otu. Anyị na-esi ofe jekurube nwunye dị anyị anya da-agba oke anyị na-akpa oke. Ọhịa ji gụọ ya Udoka mma ịdị n'otu ka mma. Maka na ya chọọ nkewa. Ọ dị mma. Eri oge unu malitere wee gbabanya bụ egwu. Kedu ebe unu gagasịrị wee bupụta anya bụ egwu? Ọtụtụ obodo dị iche iche anyị agachana. Even nke enu ga-akpa eze ọ dịka ọwa ala bekee ka anu ga-akpazi. Anyị ejegori ma Abuja lụghachi because egwu anyị agaala ọtụtụ obodo.